Akwụkwọ Jenesis isi nke 44. O wee nye onye bụ onyeisi ụlọ ya iwu, sị, Kpojuo akpa ndị ikom ahụ n'ihe oriri, otu ha pụrụ ibu, tinyekwa ego onye ọ bụla n'ọnụ akpa ya. Tinyekwa ọkwa mbụ ọkwa ọlaọcha n'ọnụ akpa onye nke nta, ya na ego ọka ya. O wee mee dịka okwu Josef si dị, nke o kwuru. Mgbe ihe ụtụtụ pụtara, e wee zilaga ndị ikom ahụ, ha na ịnyịnya ibu ha. Ndị ahụ siri n'obodo pụọ, ha erughị n'ebe dị anya, ma Josef sịrị onye bụ onyeisi ụlọ ya, Bilie, chọọ ndị ikom ahụ. Mgbe i ruru ha ahụ, ị ga-asị ha, 'N'ihi gịnị ka unu were ihe ọjọọ kwụghachi n'ọnọdụ ezi ihe? Ọ bụghị nke a bụ ihe onye nwe m ji aṅụ ihe ọṅụṅụ, ya onwe ya jikwa ya arịba ama n'ezie. Unu emewo ihe ọjọọ n'ihe nke unu mere. O wee ruo ha ahụ gwa ha okwu ndị a, ha asị, N'ihi gịnị ka onye nwe m na-ekwu okwu dị ka okwu ndị a? Ya bụrụ ndị ohu gị ihe arụ ime ihe dị ka ihe a. Lee, ego nke anyị hụtara n'ọnụ akpa anyị, anyị si n'ala Kenan weghachiri gị ya. Anyị ga-esikwa aṅaa si n'ụlọ onye nwe gị zuru ọlaọcha ma ọ bụ ọlaedo? Onye ọ bụla n'etiti ndị ohu gị a ga-achọta ya n'aka ya, ya nwụọ. Ọzọkwa, anyị onwe anyị ga-aghọrọ onye nwe m ndị ohu. Ọ sị, Ugbu a kwa, dịka okwu niile unu si dị, otu a ka ọ ga-adị. Onye a ga-achọta ya n'aka ya ga-abụrụ m ohu, ma unu onwe unu ga-abụ ndị pụrụ ya. Ha wee mee ngwa weda akpa ha, onye ọbụla akpa nke ya. Ha emeghe akpa ha, onye ọbụla akpa nke ya, o wee chọsie ike. N'okenye ka ọ malitere, ọ bụkwa na nke nta ka ọ chọbiri. E wee chọta ọkwa ahụ n'akpa Benjamin. Ha wee dọwa uwe mgbokwasị ha, onye ọbụla obo ịnyịnya ibu ya ibu, ha wee laghachi n'obodo. Juda na ụmụnne ya wee baa n'ụlọ Josef, ma ya onwe ya nọkwa n'ebe ahụ ruo mgbe ahụ. Ha wee daa n'ala n'ihu ya. Josef wee sị ha, Omume gịnị bụ nke a nke unu meworo? Unu amaghị na nwoke nke dị ka m na-arịba ama n'ezie? Juda wee sị, Gịnị ka anyị ga-asị onyenwe m? Gịnị ka anyị ga-ekwu? Anyị ga-esikwa aṅaa gụọ onwe anyị na ndị ezi omume? Chineke achọpụtawo ajọ omume ndị ohu gị. Lee, anyị aghọworo onyenwe m ndị ohu, ma anyị onwe anyị ma onye ahụ nke a chọtaworo ọkwa ahụ n'aka ya. Ọ sị, Ya bụrụ m ihe arụ ime nke a. Nwoke ahụ a chọtaworo ọkwa ahụ n'aka ya, onye ahụ ga-aghọrọ m ohu, ma unu onwe unu, rịgokwurunụ nna unu n'udo. Juda wee bịakwute ya nso, sị, Biko, onyenwe m, biko, ka ohu gị kwuo okwu na ntị onyenwe m, iwe gị adịkwala ọkụ n'ahụ ohu gị, n'ihi na otu ị dị, otu ahụ ka Fero dịkwa. Onyenwe m jụrụ ndị ohu ya, sị, Unu nwere nna ma ọ bụ nwanne? Anyị wee sị onyenwe m, Anyị nwere nna bụ agadi na otu nwa agadi ya bụ onye nta. Nwanne ya anwụrụwokwa, o wee fọdụ nwata ahụ naanị ya nye nne ya, nna ya hụkwara ya n'anya. I wee sị ndị ohu gị, Mee ka ọ rịdakwute m, ka m wee tụkwasị anya m n'ahụ ya. Anyị wee sị onyenwe m, Nwa okoro ahụ apụghị ịhapụ nna ya, a sịkwa na ọ hapụ nna ya, nna ya ga-anwụ. I wee sị ndị ohu gị, Ọ bụrụ na nwanne unu nke nta esoghị unu rịdata, unu agaghị ahụ ihu m ọzọ ma ọlị. O ruo, mgbe anyị rịgokwuru ohu gị, bụ nna m, na anyị gosiri ya okwu niile nke onyenwe m, nna anyị wee sị, Jeghachinụ zụtara anyị nwantị ihe oriri. Anyị wee sị, Anyị apụghị ịrịda ọ bụrụ na nwanne anyị nke nta esoghị anyị jee. Anyị ga-arịdakwa n'ihi na anyị apụghị ịhụ ihu nwoke ahụ, ma ọ bụrụ na nwanne anyị nke nta esoghị anyị jee. Ohu gị bụ nna m wee sị anyị, Unu onwe unu maara na ụmụ ndị ikom abụọ ka nwunye m mụrụ nye m. Otu n'ime ha wee si n'ebe m nọ pụọ, m wee sị, N'ezie, anụ ọhịa adọgbusiwo ya, ahụghịkwa m ya ruo ugbu a. Ma ọ bụrụ na unu ekupụkwa nke a n'ihu m, ajọ ihe adakwasịkwa ya, unu ga-eweda isi awọ m ruo ala mmụọ n'ihe ọjọọ. Ma ugbu a, mgbe m ga-abịakwute ohu gị bụ nna m, ma nwa okoro ahụ esoghị anyị bịa, ebe e kekọtara mkpụrụ obi ya na mkpụrụ obi nwa okoro ahụ, ọ ga-erukwa mgbe ọ hụrụ na nwa okoro ahụ esoghị anyị bịa na ọ ga-anwụ. Ndị ohu gị ga-ewedakwa isi awọ ohu gị bụ nna anyị ruo ala mmụọ na mwute. N'ihi na ohu gị nọrọ nwa okoro ahụ mbe n'ebe nna m nọ, sị, Ọ bụrụ na emeghị m ka ọ bịakwute gị, emehiewokwa m megide nna m ụbọchị ndụ m niile. Ma ugbu a, biko, ka ohu gị nọdụ n'ọnọdụ nwa okoro a ịbụrụ onyenwe m ohu, ma ka nwa okoro a soro ụmụnne ya rigo. N'ihi na m ga-esi aṅaa rigokwuru nna m, Ma nwa okoro esoghị m rịgoo, ka m wee ghara ilekwasị ihe ọjọọ ahụ anya nke ga-achọta nna m.